Anyị na-arịọ ogologo ndụ na-arụ isi ike, idetu ụtụtụ ikele Chineke, cheta onye kelu gị. Anyị na-arịọ ogologo ndụ na-arụ isi ike, idetu ụtụtụ ikele Chineke, cheta onye kelu gị. Ogechukwu Azike.
Eucharia, yes, big heavy and body. Okay. Go in peace and intercede for us. Go in peace. Go in peace. Uchi? I am Mr. Emeka Azike. I am Nnamdi Azikiwe family. Gabriel. Amen.
Ekene Maria Jupiter na gracia osebuwa na nyere gidi God's native oni na ọdịa zingos nwafọ Jesu. Ekene Maria Jupiter na gracia osebuwa na nyere gidi God's native oni na ọdịa zingos nwafọ Jesu. Neke kuyawala nyibondeja yoketa na madeo. Ekene Maria Jupiter na gracia osebuwa na nyere gidi God's native oni na ọdịa zingos nwafọ Jesu. Ekene Maria Jupiter na gracia osebuwa na nyere gidi God's native oni na ọdịa zingos nwafọ Jesu. Ekene Maria Jupiter na gracia osebuwa na nyere gidi God's native oni na ọdịa zingos nwafọ Jesu. Ekene Maria Jupiter na gracia osebuwa na nyere gidi God's native oni na ọdịa zingos nwafọ Jesu.
Jesu meela anyị ebere. Ife omume nke ife nke bụ olili agbamakwụkwọ na nke na eze nwanyị o Maria. Ife omume nke a okwe na ekpere nke anyị. Na-abị n'eluigwe ego otito dịrị afọ anyị ka ọchịchị gị bịa. Site osebuwa nọnyere gị dị ngọzi na-eti ikpo niile ọ dịazị ngọzi nwa afọ Jesu. na Gracio sebuwa nọnyere gị dị ngọzi na-eti ikpo niile ọ dịazị ngọzi nwa afọ Jesu. ebere gị Chineke mee ka ha bido fụrụ ịdị mma gị na ndụ ha wee fụrụ ihe ọma ka ha nwee agamnihu wee na-etoghịkwa ụbọchị ọbụla na ndụ ha nke fọrọ afọ n'aha Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Anyị ayọghị n'isi ndị niile nọ n'ọgba aghara alụmdi na nwunye, ọgba aghara ezinụlọ, ọgba aghara nke ụmụnne nke ụmụnna nke obodo. Onyenwe anyị biko mee ka ndị a niile nwee ike iji ịfụnanya, ezi mmekọrịta nwanne na nwanne na amara nke gị nwa bụ Chineke wee na-ebi ndụ ha, ka ha nwee ike iweta ihe gị nwa bụ Chineke kwadoro n'etiti ha, nwee ka agamnihu batakwa, ka ọ bata ka udo bata n'aha Jizọs Kraịst bụ Onyenwe anyị. N'isi ndụ niile eji na nga, ndị eji na detenshọn n'ebe dị iche iche, ndị eji na-abụ jide ebe dị iche iche, na ndị eji n'ohu na ezinụlọ dị iche iche na n'ebe dị iche iche. Onyenwe anyị tọọ ha na-agbụ n'ebe ọbụla ekere ha agbụ, ma mee ka onye ọbụla n'ime ha nwere nnwere onwe
ka abụmọnụ ọbụla na-eso onye ọbụla n'ime anyị ka a kagbuo ya merụọ ọnya ka ọ ghara ịdị ire ọzọ n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. N'isi njedebe anyị ayọghị maka ndị niile nọ n'oke ọnwụ na ndụ ugbu a, Chineke merụ ha ebere n'otu n'otu ma kpọghachitekwa ha na ndụ ma mee ka ha were ndụ ahụ nke
gafee, ọ gaghị echeta nke a na-akpata ya n'ụra. O, a sị na ị ga-ezobe m n'ime ala mmụọ ma kwụsịgide m ruo mgbe iwe gị ga-agafe, na ị ga-ewepụtara m oge ma chetakwa m. Ọ bụrụ na mmadụ anwụọ, ọ ga-abịa igwe ọzọ. Ụbọchị niile m rụrụ ọrụ, aga m echere ruo na asahapụ.
Eucharia, Ogechukwu, Azike, Gabriel, maka na ihe anya fụrụ anaghị agba ka sọnsọ ihe mere n'ebe a na ụdị ndụ n'ebe a ndị enyi na ikwu na ibe ndị ụkọchukwu o juru anyị afọ ịfụ na oriakụ anyị bụrụ nwanne anyị nwaanyị n'obili ezigbo ndụ n'ụwa mbọ niile agbara ọ nwere obi ọ takwuru afọ anyị fụrụ ihe ọ gabiga mana o jiri obi ọja dịka esi ekwu n'okwu nabata ihe niile o nwere n'oge nke ruru ụbọchị nke taa dịka oziza Ogechukwu n'afa nyaba anyị na-asị Chineke biko ọ nabata anyị na alaeze site n'ekpere niile na ahịhịa niile ọ goziziere anyị ihe niile bịara kwado n'ụzọ ahụ n'ụzọ kachasị ndị ga-eru anyị n'ime mmụọ fada biko mgbe n'ukene ha nwere nwanyị ihe ma anyị nọ n'elu n'aha ya dịka anyị na-asị mgbe olu ya ana onye ọbụla ọbịbịa dị mma mana ọ naghachi ji aka mma n'aha Jizọs ụbọchị ọma anyị nwere kwurere anyị ụbọchị anyị akọgburu aka ọrụkwe na anyị emecha ihe ruo ụbọchị ụka doro gawa n'aha Jizọs
Okay, let's go. Let's. I was looking for you. Okay. Azike. Petro on the guy. Azike. Petro on the guy. No, Chairman. Okay, that Petro on go. Petro on the guy group. Double Petro. How come
ịgọzi ili onye nwe anyị Jesu Kristi nọ n'ime ili mkpụrụ ụbọchị atọ wee si otu a gọzie ya Ogechukwu Azike nwee ike ịnọ n'ili nke a zuo ike na ndokwa ka ọ nọrọ na ya ruo mgbe ị ga-ekunite ya nye ya ike gị onwe gị bụkwa mbilite n'ọnwụ na ndụ mee ka ọ were ọkụ nke ihu gị dị ebighị ebi n'eluigwe gị onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Onye nwe anyị ebe ọ masịrị gị ịkọrọkwa nwanne anyị bụ Eucharia anyị na-adọnye ahụ ya n'ala ka ọ laghachi n'ebe nke o siri pụta. Anyị na-eme nke a n'ihi na ọ masịrị Chineke ji ike niile isi na ndụ nke anụ akọrọkwa nwanne anyị ahụ. Kristi bụ onye bụ nke si mbilite, ọ bụkwa onye nke ga-eme ha hụọ ya ahụ anyị nke dara ada gbanwee wee ihe ahụ nke ya kwụsị. N'ihi nke a anyị na-etinye ahụ nwanne anyị n'aka Chineke ọ nọrọ ya n'udo nke ya mekwe ka ahụ ya bilite ọzọ n'ụbọchị ikpeazụ. Ekele Maria otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka mkpụrụobi Eucharia ka mkpụrụobi ndị niile kwelenụ gara aga. Yesu Meri ebere. Yesu Meri ebere. Yesu Meri ebere. Ka anyị kpee ekpere maka nwanne anyị nwaanyị bụrụ Eucharia Ogechukwu Azike. Ka anyị rịọ n'ụdị nwere anyị Jesu Kristi onye kwuru sị okwukwe na olileanya nke ndụ ebighị ebi kasie anyị obi, anyị arịọ gị Kristi. Ka anyị yọọ arịrịọ bụ Eucharia nke mbụ nwaodibo gị nwere obere ime ihe bụ uche gị, ekwela ka ọ daba n'ahụhụ nke ji ara mmehie ya. Nke abụọ, mgbe nwaodibo gị bi n'ụwa a eziokwu ebe ihe jikọrọ na ndị niile kwalụnụ, mee ka ebere gị sikwa otu ahụ jikọrọ na ndị mmụọ ozi gị n'ụwa ọzọ. Anyị yọrọ gị nke a site na Kristi onye nwe anyị.
si ka ịkpọbi ihe bụ ọgwụ anyị ga-ekwu na ọgwụ nnukwu ihe dị mma maka gịnị maka na onye bịara ije ga-anọgide ebe ọ bụ na o si bịa ọ bụrụ na mmadụ anwụrụ anwụ n'ụwa kedu ka ọ ga-esi wee jee hụ Chukwu onye kere ya ihe ọnwụ niile mechitakwa na ọnwụ na-abịa akwụlili ụgbọ ọbụla o ji ọnwụ maka idotakwa na ngọzi na-adịrị ndị nwụrụ anwụ bụ ndị ga-anwụ ọnwụ n'ime onye nwanyị ngọzi na-adịrị ndị nwụrụ anwụ ngọzi na-adịrị ndị nwụrụ anwụ na-adịrị ndị nwụrụ anwụ bụ ndị ga-anwụ ọnwụ n'ime onye nwanyị. Hallelujah, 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 hallelujah. Oh Lord, God, omnipotent reigneth. Hallelujah, hallelujah, hallelujah. Obi ka ya batagodo na kwaya. Kita weje eji afọ ndị kwaya. Ndị kwaya anyị kelere unu ndị chọọchị wada wepụtara ife eji anaka onyinye a ga-eji wee na-ekwuru Eucharia Mass wepụtasie na ife a ga-eji wee naka ego a ga-eji wee na-ekwuru Eucharia Mass ka a na-ewepụta ife ndị kwaya na-enye anyị ukwe
Ese Udo family. Ese Udo family. I so no. Fabi Pemanya. Abiko, ndị if the stakeholders ka anyị gaa na table biko. Thank you very much. Amen. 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 Anyị kenego ndị is the stakeholder. Anyị kenele ụnụ. Dịka ụnụ n'anya n'aka nri, ụnụ ya afọ ụmụ na. Yes. Ụnụ ya afọ ụmụ na saga. Our chairman ekwugo ndị a na-aka ọ bụ na is the stakeholder. Ndị etu ọ duziri onye kịta ọkakwuo. Ọ bụrụ na ha pụta, anyị anabata ndị Lorreto Special Science School. Agaro. Old guys. N'ụbịakwa tata. Okwu nkasi obi bụkwa envelope ndị agasịa na tebụl ndị parish council ga ndị parish council gasịa matiri ndị a na-apụta ọ bụ ndị parish council gaja ọwụ sematiri zuo ezu ndị sematiri gacha ọ bụrụ ndị zoro 1. Thank you. You have been there, you have contributed and show your support. If it's something that is not for us, but it wasn't possible. The will of God has been done, and we are grateful to God and pray for her peaceful repose. So thank you all for your efforts. I know this is not the number, but extend our gratitude to your mates wherever they may be. May the good Lord continue to protect you in Jesus' name. Amen. Thank you. Azike, Irish Council. I have
one of God. I can do it, I can get sick. I need you. Uncle Eucharia, Uncle Nnamdi Thank you, Father. Pray that God will religious. All the way from Lagos. We are here because the person in question, Mrs. Ogechukwu, is our wife. The husband is a bona fide member of this great association. We have been here since yesterday to sympathize and console him. We are all together in this pain. So in accordance with our constitution, we are here to perform our constitutional rights. So I call on the President Emeritus to present what perform the lift. On behalf of the members of the United States, representing Thank you, Nnamdi United Bar Association of Lagos State. And United Bar Association of Lagos State International Norm. You are highly welcome. Also, I, Johera Nanabata, the High Chief, is Akajubo. You are highly welcome, sir. Welcome. Honorable. Abiko Anye Kenene Azike Azike Ifeanyi na ụmụaka ndị Azike niile anyị na-ekene ụmụ ihe apụtara ebe a asị ka anyị wee lata mmanụ wee kedu ihe anyị na-agwa ha ndị zoro ụwa ebe a wee bịa n'afọ national executive first of all
about why to do wise and these 2 cartons of French, anything and malt or a price. It's our envelope. But the wise is the constitutional as well. Even though not consider national body together, I was in the matter. Unless you say make a for. Then, who had it in idea will forget 91 champion. They are constitutional models to work. He had never been a member. Or say, then envelope book that, or he had the West people. I say, I'm probably Eucharia. Ogechukwu Azike, I'm probably not to see the friend that I was. Yes, we can do a poor deal when you always make an underpart. You try to learn. I'm the 91 champion. I make an old God. I say, Mamma, come. I can't be doing now. I can't I will do I need to go on but I have an idea you can have a the other guy can make a group by December this year. National meeting. How I have the phone I had in the I can't go on. I'm billion and I hear. I am on band. That was 1981 or so. 1976. I was down in the corner. I was back. When you buy in the road, where you go out. When I hear now, even when they do easy, it's because I never you can enter on. You know, I know, but not Kineke. Awka and you people na maka ono Ghana ono do Louis na ko maka ya Louis Thank you, General Ikenga. Yes. Yes.
ibe ụlọ na-agbacha na bido ebe a tanụ ma nke ji aịza
Mama megele yuzo sebro wadozele yuno. Mama megele yuzo sebro wadozele yuno. Mama megele yuzo sebro wadozele yuno. My best friend in secondary school. I found Bamaroke. Now, shock him, why I had so I'm thinking, on where I begin to come. Man, I can't get my man too much. So I said, why can't shock him? Then come my own. So we need to pack no more. I want you to you. Lorreto Special Science in 2001 says they miss what people as how they miss here very well because all one of our active members, only one they men are group neighbor. Not the senior so everybody is here. But anyway, thank God for everything. That's in everything. Let us thank God. Thank God. But we are going to miss her. Amen. Rest in peace. Amen. Odudu na nchebe niile etisi na eme anyị si na Chukwu anyị ọnọdụ nke ụbọchị taata onye nwe anyị ka ọ makarịsịa Chineke onye nwe anyị na-asị ihe ọbụla nke anyị ga-eme n'ụbọchị taata n'ezi ka ọ bụrụ ihe nke ga-aga na ntụziaka ka ọ bụrụ ihe a ga-eji bunye aha gị elu ma nye aha nsọ gị n'aha onye nwe anyị Chineke anyị ayọọ gị mgbaghara nke mmehie onye nwe anyị sigharị na mmadụ niile agagbo na ọ dịka onye ndị anyị emeela njem megide emegide gị ma onye nwe anyị anyị na-ayọ ebere n'isi anyị n'otu n'otu n'isi ezinụlọ anyị n'isi ezinụlọ nke anyị batara n'isi nwanne anyị nwaanyị onye kpọrọ Chineke onye nwe anyị ka ha gbaba ụzọ niile anyị si wee mejọ gị ụjọ gị chehie onye nwe anyị mee ihe kwesịrị ihe ebe onye nwe anyị ka mkpụrụ obi ezuru ike na ndokwa nwanne nwaanyị o jiri nke anabata anyị nwanne oge ndị na-elo o jiri nke anabata anyị ọ bụ nwa abụna na-ada ekpokọ ụmụazị o jiri nke anabata anyị ọga m nwanne Ifeanyị o jiri nke anabata anyị kọsmasị ejezie m o jiri nke anabata anyị ọkwa ndị a na-anụta m o jiri nke anabata anyị mgbe ọga anyị bilie egbuo
Thank you, Piniano, when I need to know why you Piniano. Look at it. Chief Eucharia Azike, Eucharia Azike is Emeritus Vice President of this noble club,
In fact, he's the first vice president of this noble club. Although not due to insecurity in the southeast. So I will send them some delegates to Abia. Can make sure Nahamo if I Azike will be this Sunday today to be here for this burial. Thank you very much. I want to have the microphone over to Chief Dr. Barrister Sir Ambassador Azike Oba to Ezekadele Buku to say. Thank you. That is the legal advisor of the club and just a serious member of the club. Thank you very much. Thank you so much. Flora, elites. Thank you. People, elites. Fitness. Elites. Fitness. Fitness. Elites. Omudo, Namelo, Ogechukwu, Celeste, and Azike. I don't know, Biggie. You have served this noble club as our first vice president. And constitutionally, you and your wife are members of the Elite Fitness Club of Nigeria. Common sense. And therefore, by the powers conferred on me by the Elite Fitness Club of Nigeria as the legal advisor of this club, I have come before you and their family and relations with the officials and representatives of our club as has been submitted by the club. We are deep in pains. Our hearts are troubled that at the age of 36 years, their lovely wife decided to leave us. May her soul rest in perfect peace. Amen. May she continue to reside in the bosom of the Lord forever and ever in Jesus' name. We said today that Eucharia Azike will love you and will continue to love you forever in Jesus' name. In accordance with the constitution of our noble club, I invite our chief of protocols to hand to you an envelope, set of envelopes in a box. This box contains so much, and you know how it will work. The other ones will come to you in live form in Lagos. So I wish to call on him to hand you over this box as our token of condolence in accordance with our constitution. May her soul rest in peace. People can show for any faculty for no Elder, Chief, Blessed Nigeria University, because at time Ivory, it will be a very problem. It will be a problem. I can lose it. And I'm Azike. Oh, what the flight? Only I. Don't look at that. I feel low. I'm going to do so, I'm saying, give me you back up to that. Who do we have not catching it? And I know that you are the people not like that. I can never feel the woman. Now, Jesus Christ, elite, fitness. Thank you very much. God bless you. Biko n'afa Omudo onye otu unu n'ezinụlọ ya onweghị ya ya akọrọ ụlọ maka Omudo ụnụ ama ụnụ karịa anyị marịa karịa anyị mana ekene anyị na-ekene ụnụ ọ dị aba ka ukwu na o juru nkata akwasie ike mee ihe niile ọ dị anyị na-ebi unu kene amaka onye nile ụnụ nwere ntabụ anyị onye nwere ụnụ nwere ike ihe unu na-eme since na mgbe anụ nwere ma anụrụ ahụ taa o juru ndị abụ inwe agụ ebe ihe eji emere nke ya olu banyere ya bụ na ụka Tuzdee a na-eri eri ndị ikere biko na amaka na
Guy na Azoga. Ogechukwu. Mayor. Anyị kelere ọnụ. Ezigbo nne ya. Anyị fụkara Ezeugo family. Ezeugo family ndị ọga anyị. Chief anyị kelere anyị. Came to the Nagometal. When he came one, all women. Hello. People knew. Hey,
Hallelujah. Dance. Hallelujah. Even as an everyone. Hallelujah. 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 Jesus. Thank you. Kind of better is all you do for me. Then now, Ogechukwu. I said no. Is it the good say? It's your phone now. You can't go. And you can again. I say no. And you want to use to take out natural Gwagu. Madame Abelabeka is another one says, and I am a go. And you can alone. It's your phone now. Thank you. Before Ndelo brothers and Abata, I never more local family. I get who's another more local family. Oh, you cannot play more than a finger. Name a ban, I so can know. Oh, we are a family. Yes, my son. I make a no. Okay, I don't know. Everyone will be an answer to Azike. But I go home one night. The photographer, I'm never in a Janis. I give for the say, I give for it. No one aside there. But I can't go send the money yet. Can't go send the money yet. Can't go send the money yet.
No, madam. Oh, just 2 minutes in the because kind of a Muolokwu family. I'm just waiting for them, man. I know some more. Take a one day, I don't know. Abuchi, that's the picture. Abuchi, come. And so anyway, come, carry. Carry on, go. If you leave there, kneel down there. Just kneel down there. As to the man on the master here. Just kneel down. Just kneel down small. No be punishment, it's not punishment. It's our culture. Thank you. No, I come when you get a everyone I don't know what father. You can't come up on to. See, I can. See her a while. I need to know the good in Java. In Java, I can know Muolokwu family. I'm a new one. I don't want to be a better for that. Jesus. Nnamdi Azikiwe. Ona mejo kumwo. Ona ma ko to say attack. Ona ba ki ne ba to ma wo ba ka. Ani kera yoro. Small. Ane bobu na table. Small. Come.
family, I ain't making no. I don't know about myself. I'm going to talk more. I think I'm going to take it. I'll take it. I'm not going to. You know, for me, the whole woman is out there. Then you know, then I'm not done. If I come with an uncle, so I need an uncle to play. As you go. Okay, then I'm going to. I'll go to my home, man. Let's go. Let Nazo, Nazo, just watch Nazo. Nine gave on Nazo, just mind gave on Nazo. Oh, look at you. Only by. We can have no mother side there. No mother side there. Jesus.
so na man am. Chairman nse n'ọsọ buku niile ume aka ekpuchi ọnwa ume akpalugo eze aka n'obi ume aka ekpuchi ọnwa ụmụnna na-ekene gị kosi na-ekwe ụmụnna mmadụ ebe a ise zugoro ụmụnna mmanya kwe from Enugu Okay. Omudo. Toca a minha,
Mmega abịa anyị na-ebu anyị si bika etu isiri tụta onye ọbụla anyị nwee ike ịbịa nwe ihe a tụrụkwa anyị na-achịgachi ebe onye esiri ka ọnụnọ anyị karịa ọbịbịa anyị mara aha Jizọs na-asị biko nke mere eme emene n'afa ụmụ ume n'afa chiama na ụmụ ume ka nna ya ozigo nwa bụ nna si na anyị ama afụzi ụdị a n'aha Jizọs na-asịzi biko onye rie ṅụọ ndụ ga-ana abụghị ụmụ eze okoro ịnọ n'iyi anazi anọ ịnaba ụmụ eze okoro na-anọ were nwee ike imetọpụ na-asị etu ọbụla o siri edu anyị n'obi na Chineke ga-emere anyị karịsịa ka anyị si bụrụ n'obi n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrị unu. Ebuchi a anyị kere gị afọ nsọ ebi okwu nzemu ibe okoro ụmụ ibe nzemu ibe eze ọmadike eze anụcha ebiri oke n'igwe niile anyị sị gị nnọọ. Ekene m unu biko unu niile ebe a ma onye mbụ ọ bụta obes were ekene unu wee na-asị na oke bụ udobe anyị si na etoghị ụka bụ ilo. Ana m ekenye Chineke n'isi ụlọ Jude, ana m ekene gị o bere okwu gwara gị ka akwara nwanne m nwoke unu metara ya ka gosiri na ịghọtara ebe m na-eje Lombat ọ ya tọrọ gị ihe niile a nọ nke o bidoro ọ mụsị chara ya pụọ nke agha bi ọ pụọ gbara mbọ kpọtara Mbat were bido ọnọdụ a. So biko onye ọbụla ebe na-akpa onye ọnọdụ ebe a ma m ụlọ ncha were na-ekene Chineke na-ekene etu o siri mee ọnọdụ ada eke mgbe nwanne m nwoke bụ Ezebidike na-ekwu o nwere okwu okwu tọrọ nnukwu ụtọ ebe enyeghị ịkpọtara nwata nwunye ikwe na ụmụazị ahụ ji anọdụ ọdụkwọ na izi ọtụtụ ndị mmadụ gbara mbọ ịzụ ụmụazị kpọta nwunye were na-asị gị n'ọnụ ana m ekenere nwe ọ mkpụrụ ịkụrụ anyị na-aghọrọ ihe na-asị ụlọ na Chineke na anyị na ha ebe akwa etu o si kpọọ nwunye anyị ọ na-enye ka anyị nọ were na-asị ihe emebichabeghị so much anyị na-ekenere m ụlọ etugbo ihe oke ahụ dotoro gbaba na mbọ chukwabanụ ekenekwe m nwetagwe etu anyị si ikpe na ekpere ka ọ ga-esire n'aha Jizọs. Amen. Thank you very much. Thank you, Post Old Boys. Anyị kenere ụnụ ọ ya dịrị ụnụ mma ọ bụ ụta ka m pụtara ụwa otu nne na-ekwu na anyị ebe a biko na eso
Lọlọ, ọmụ ife anyị n'ebe a. Ọmụ ife anyị nọ. Biko ụmụada nọ, nye m ọnọ na ya biko. Anyị na-asị unu nnọọ. Doctor. Senior elders. Yes. Senior elders. c'est deuxième. Ça commence c'est deuxième. Ça innocent c'est deuxième. Et pour les gens, on doit deuxième. Au Canada, on doit avoir le même gars. Paris Stéban. Où est Night? Où est 4 keys? Il est né sur le deuxième. Qu'est-ce que le deuxième comme moi? Hein? Et bon, Aina sono no. Aina motif okoli. Uche wangu. Ese bako. Ani kenelono. Aina sono no. Ese homadike. Ani kenelono. Omariga.
Speak on this, no, I like him. I'm on behalf of the Awka. Awka, I'm supposed to know him, so it's not that much time here. That's in the book on 9. On behalf of the Awka, we're not going to the house and not happen. Biko, n'afọ omudo nwatineme Azike Onitsha na ụmụnne niile anyị na-ekene ụnụ ndị anyị nọpụta anya injinia Domogab bụ owiniko announcement ka a na-echezi echiche aha mbodo ahụ eme announce so and ego anyị dị ka ọ gara n'aha Jizọs anyị wee na-ebere ụnụ ebere si biko mbọ niile ụnụ na-agba Chineke na-ebu anyị kenere ụnụ na otu n'ụdị ozi a ụnụ bịazie n'ahụbeghị ndị ochichi azụ ụdị ndị ahụ ndị ahụ adị gịnị ka anyị eme emechaa agbaghị na ụzọ ejeghị onweghị onye eme mana o ziri ozi a ụnụ bịara anyị kenere ụnụ na-azụ Chineke na-eburu anyị ụzọ bụ onye ụzọ ihe anyị na-achụ okweghị ka gịnị nwana aba aga na nwanne ya na-aga ihe anyị chọrọ comfort men that time na-esighị ya ahụ nwanne ya nwoke Domogab nwa di ya n'anya ya nọ ebe ahụ na-ekwuchere ọ na-eme mmụọ mana omezie karịa n'aha Jizọs anyị na-asị unu jisi n'ike biko na-ayọbuzi ọha na eze n'ebe a ọbụ mmadụ onye anyị na-agba Domogab mbọ anyị niile dị mkpa dịka obiọra dị egwu iwebe BBC dee nwee ọbụ mbọdị a ndị ọzọ na-eme n'ọnụ ụlọ na-aba nwute ndị Hausa kwuo ha ọgwa m ozi ka anyị eji nwute ndị Hausa kwuo ha so ana m akwado na-asị na-aba omudo. Thank you very much. Yes, ụmụnna niile ọrụ unu ji na ụmụnna Zeko, chikezie Zeko, biko bena table bena. Chikezie Zeko bena table. Mr. and Mrs. Peris Adebo, I see no. I see no. I see no. Peris Adebo, I get it again. No, Mona inside, Mona me inside there. Doesn't think about Mona. Ulanya mele kwenye polisi. Thank you. Aya napata ogo anyi wote ogo Benson. Omesu. Onye per family from Ngo. Onye per family from Ngo. Oti waneka. Aya suwe no. Oja atoro no mma. Eburu suwete. Frederick Onyekwelu from Ngo. Anyị na-eme ka anyị kwado imepe ọfishal ndị ọbịa begidokwa anyị natana ma anyị ga-echebe ka ọpụcha ncha chieji na ha anyị ebe a so anyị na-achọ ka anyị mepe ọfishal site ịkpọkwa onye nwe anyị enwe ya ga-anọkwu na n'ezie elu ikwere anyị na-akpọmotu n'elu a anyị na-ayọ ka ikwere anyị na-agụrụ anyị na mmechi akpọmotu a n'elu Bueno gara aga ihe ezumike ebe o ji nwenu ka o wee zuru ike na ndokwa